N'oji na Anambra steeti ekwuena n'oge na-adịghị anya na a ga-amalite amụma nke akpọrọ third party motor insurance policy na Anambra steeti. Kọmishọna ndị uwe ojii Maazị Obono Nnaghị Eta mee ka amata nke a n'oge ọ na-agwa nta akụkọ okwu n'isi ụlọ ọrụ kọmandị ha nke dị na Amọbịa, bebe ndị niile dịgasị iche iche bụ ndị nta akụkọ nọ wee na-anụlụ ka o si wee na-ekwu. Chief Security Transportation na imelime ndị ọzọ n'ụlọ ọrụ ministry na-ahụ maka ndị ọrụ nakwa otu union dịgasị iche iche n'ọgbado mgbe ọ na-akọwa nya bụ ihe. Chibuzo Obidike jere wetara anyị akụkọ a n'aha ABS ka anyị sonyere Chibuzo. Maazị Itam mere ka amata na njem a bụ nke gbasoro amụma Kayode bụ onye bụ Inspector General of Police n'ala anyị bụ Nigeria, ma kwuzie na ọ bụ nke malitere na ụbọchị mbụ ọnwa Febụwarị nke afọ 2025, ma gwakwazie ndị nwere ụgbọala na steeti a ka ha gbasie mbọ ike ma weta akwụkwọ ikike nke akpọrọ third party motor insurance. Onye Deputy Corps Commander nke na-afụ maka ụgbọala n'ụlọ ọrụ Federal Road Safety Commission bụ Oriakụ Gloria Ezeugwu kwuru na amụma bụ nke dịbugore, ma kwukwezie na mmemme bụ iji wee gbasaa ozi ma mekwe ka ndị mmadụ mata uru ọ bara onye ọbụla idebanye afa ha n'igwe ọgbara ọfụrụ iji wee wezuga ọtụtụ ụlọ ọrụ igwu ha wayo. N'akụkụ nke ya, onye steeti motor registrar bụ Maazị Basil Onwuzulume, oge ọ na-agụpụta imerime ihe sogasị na amụma, gosipụtara mwute ya n'ebe Nigeria nọ, ma kwezie na ya abụghị ndị na-enwe ndidi ma soro ụzọ kwesịrị ekwesị.